Omabiri water, onye kwere nwere olileanya ịla n'igwe. Jesus nọ n'ime m, ya bụ olileanya mbilite n'ọnwụ dị ebube. Ịgbaba n'ime Kraịst, ya bụ olileanya mbilite n'ọnwụ dị ebube. One day, just one day, Jesus will come. This life that you live will be more. God wants you to repent and have new life in you. Jesus wants you to repent and have new life in you today. One day, oh, one day. The MC don't know is anymore. Even Madu when they lower, Abukwa Baliabo. Ubochamoram man, Lubasogala. Rapido. Mama Patricia, may her soul rest in peace. May her soul rest in peace. Mama Patricia, may her soul rest in peace. Mama Patricia, Mama Patricia,
ole ebe ijere mana elu ụwa gị nọ n'ime ya ụwa bụ onye nọsi anya alaba anyị ga-emerụ emerụ anyị ga-emerụ emerụ anyị ga-emerụ emerụ maka emerụ emerụ kacha mma Ezinne bụrụ ụmụ ya n'anya alaala na-ekene ndị Kristian mụ na n'ebe akwa onye otu fa alaala ei okpuru ọra olebe mama jere meya nwa mama olebe mama nijere Ebuski MC Don olebe mama jere Ebuski nwa mama olebe mama Patricia Igbo ọmụ bata ngaji oyi onye sichi mara anya mmiri anya aga ide elu onye mama onye ruru ya onye gbakwara mgbe ọ ga-eru ya